now elewe na elewe. Onye 25 demons now. Oji demons emogo. Oji 25 demons emogo. Nla ekele m go alụsị ego global. Alụsị egwu. Ekele m gị tete m oji demons emogo. Na ozi gị rutere ya aka ọfụma nna anụrụ m ozi go ya lụrụ m ikwurole ya eko m ọ na ya eko ma achịpụ ma gbapụrụ gị ebe tete ma nna asị m ka m chetara gị ofu ihe na anụrụ m ozi iziri Mathias ị ga-ezigara 25 demons n'ihi na o kwuru okwu gbasara akwa ọkọ tiwere akị gị gwakwa nke igwekwara fada Ngobe Joy na ị ga-esetụkwa 25 demons masị gị iwe oji demons eme ọgụ oji 25 demons eme ọgụ tete ma nna biko iwe okwule ego iwekwule asị gị ọ ka gwa gị ma ọgwa ndị ọzọ kwesịrị isetkwa ya wa 25 demons gị aka ka o nwere selected people o nwere ndị selected people ndị ịhọrọ wu ndị ị ga-esendere nwe ndị na-agaghị esendere maka international dibia bụ nwoke dị chief nwoke dị ọ naghị abakwara akwa tiwara aka na-ekwenye ile dị iche iche gbasatara akwa ọ ga-adịgodo oke ma nnọọ ka isendere 25 demons aha ka 25 demons ọ na-eru Germany ọ na-eru na nke nwoke dị onye ọzọ akwụkwọ na ụmụnga fina gịnị perikoma ndị arọ ndị izọgụ ndị ga perikoma nna abakwara akwa tiwara aka abara ya mba abashiri ike nna ọ ga-adịgodo oke ma nnọọ ka isendịkwara 25 demons aka 25 demons ọ ga-eru ndị ka aha aka anụkwa onye ọzọ ikwuli isi na ịnọrọ ka erelize Nnamdi Kanu nla wale ka ikorole ikwe ndị ikwuru ka lọ bere cha lọs nlọ unu emeziri ala Igbo aghọzi nnọọ Tom and Jerry ihe ala Igbo na-awụzi Tom and Jerry Ojukwu na Nnamdi Kanu agbaala mbọ lọ ka ahụkwa nnọọ na aha Igbo nnọọ dere ude aha Igbo nnọọ siri ike mara otu ndị shi na-emezie n'oge awa unu emeziele aha Igbo na-aghọzi Tom and Jerry chibu anọ ọzọ ya na-ahụziri efere mba ụwa masị ebiko 25 demons gị ile esede onwe ike ise dị 25 demons a gburugburu ebe niile ndị Fulani nọ nnọọ na-awakpuchi nne na nna ha n'ime ọhịa na-erepụ na-emebichi ihe nle akụrụ akụ enwe ike ise dị 25 demons a ka ọ kpọrọ ndị ebe ndị a niile ka aka ndị ụka ha ọ dị ọcha aka ndị ụka ahụ ọ dị ọcha malami nye ntabịa ka Buhari ọkụ Buhari ọkpọnkụ nyere ogoro aka ndị ụka ahụ ọ dị ọcha inwe ike ise ndị demon ndị ụka aha n'ihi na ka m nọ 25 demons maazị nla Chineke bie nla ya karịkwara akarị ọ bụ na gị onwe wezi 25 demons ole ka akwa nweziri ole ka mmiri enwile o nwere ole ka onye ọzọ Jizọs nwere ndị a niile na unu makwa ad movie unu ma ad movie ka akwụkwọ eziokwu lọ anụrụ meseji gị lọ bụkwalebe eko lọ si n'ụwa ọ na-awụ onye chọrọ igro ipeji ọsịsọ onye chọrọ igro ipeji ọsịsọ ya ewere Biafra bute ụzọ onye bụla chọrọ igro ya peji ya nọ akpa m ya were Biafra tinye n'isi ana m na-esinye ịgbaga mbọ ka Nnamdi Kanu pụta Nnamdi Kanu nọ na nga na 2 years ka ọ karịa ya ugbu a ka ị tetara lori irelize Nnamdi Kanu ugbu a Soludo na Ọjị Ụzọ Kalụ na ndị ọzọ kwuo okwu eleghị ama ka mara ma ga-eji political solution na ya ndị ọzọ wee pụta Nnamdi Kanu ya ọzọ ugbu a lọ ka ị tetara n'ụlọ ịrụzi ịnụ n'ọrụ nwanne onwe onye ọzọ mgbọtara n'okwu ndị a ya eze gbọtara okwu ndị a niile na ọjọọ sị na ka igoro ya peji nwanne ka igoro nna gbaa mbọ na-ekreti kọntent ịma na nke eziokwu nwanne eziokwu ekwu mekwara n'ọnụ anụkwa anụ mere ntị jee paak agbagidele ka ịma asị na ihe nkịta ji eso onye afọ ukwu ya ga-anyụ anyụ nwanne ya agbọ ya ga-anyụ anyụ ya agbọ jee paak agbagide akpa etinyere ya were ọnụ ya so ya hụrụ ya dara na fon ya o buru 0000000 akarịa ahụkwala m onyonyo nke gị ebe akwa gbere gị kpute mkpa ego rapụ n'elu rapụ akarịa nna ya ihe ejiri etiri ya ịma na ịghọtago kọsụ akwa na wụzi aza man ịchọrọ ikash at nwanne gị tuo akwa ịchọrọ ikash at nwanne ịchọrọ ịkashi ala at gị were akwa ọnọ gị tuwe ya aha tuwe ya ọ ga-agbọrịrị ma ọ gbọghọ ya anyụ biko aka m na-asị 25 demons aha
Yeah. 25 demons ga biko. Send ya nye malami. 25 demons send ya nye onko bubu. 25 demons ga send ya nye Bitanyago. 25 demons ga send ya nye ndị Fulani. 25 demons ga send ya nye ndị military military nye ga nsogbu n'ala Igbo. 25 demons ga nye send ya nye ka ha rabụ ndị nlesi na Biafra ga ya abịa dana ya nye nkwado Biafra. Ọ bụ ebe ị ga-send ya this 25 demons ọwụ Mathias Ezeaku na Fada Ngobe Joy. Mathias kwa mbụ ọdụki ya na-ekwuru eziokwu dịkwa n'ike n'agbanyeghị ọ na-egbukwa inyo ga-ebatasị na a na-agba ala Igbo mgba nwanne iso na ndị mụga ala Igbo mgba hụ ha n'ihi ya ihe unu megaziri na efere mba ụwa na-awụzi na unu weghere ya aja na agarị unu tega ya unu n'ihu unu megaziri ya ghọzi Tom and Jerry n'anya mba ụwa abụ na awụzi n'ihi na unu chọtara ọgwụ paracetamol ọkwa ndị akụrụ akụ ndị ọkwa dorija ọkwa Emzo unu aga-agbata aja mmiri achụ na nchanwụ ndị ọlụzọ oziri ọgwụ. Good morning, good afternoon, good evening. Depending where you are, depending on your time zone. Ọmụ abalị egwu global na-ekwu onye amụma